Asị ndị egwu bọọlụ kwe n'udo udo udo ga-adị ebe ịfụnanya dị ebe ahụ udo ga-adị egwu bọọlụ kwe n'ụtọ ọzọkwa udo ga-adị ebe ịfụnanya dị ebe ahụ udo ga-adị Peter Ụtaka nwa bịa ọsọ bịa ọsọ bịa ọsọ Pikin ba ya bịa ọsọ bịa ọsọ bịa ọsọ Ugonna yelọla bịa ọsọ bịa ọsọ bịa ọsọ Belisi ba ya bịa ọsọ bịa ọsọ bịa ọsọ onye dịka Ogbuka bịa ọsọ bịa ọsọ bịa ọsọ ndị egwu bọọlụ bịa ọsọ bịa ọsọ bịa ọsọ Asị na omeli izu na-abụ mfụ agadi nwaanyị n'anya mgbọ Asị na omeli izu na-abụ nzute agadi nwaanyị n'ụlọ mmọnwụ ime efe ọgwụ ala ụmụ ọ sị m na ụgbọ jụrụ nkata jụ n'ụgbọ n'ụlọ ọba aja ọjị ime efe ọgwụ ala ụmụ ọ sị na ntasa obi ka nwa ịnyịnya ajari n'ugwu ime efe ọgwụ ala ụmụ
The rites of passage from adolescence to adulthood. Watch it out. Gota.
Ụzọ dị ebe ni. Ụzọ dị ebe. Bossano, bossano. Ihe anyị na-emebi ihe nna nna anyị mere anyị meghe na ọ bụ ha arụ ana m ekere unu wesi eziokwu na igwe arụghọzi ya ihe unu babịa ịkwanyekwere ya so adị m obi juru m anwụrị na ihe unu mere in fact tears anya mmiri juru m anya mana ihe ọma ka ihe ọ bụ na ihe ọṅụ so eji m aha igwe nọ niile na aha ndị igwe kansụl niile were na-asị na ọ ga-adịrị Ndubuisi Ejigiredi mma n'aha Jizọs wee sị na unu niile ga na-aga n'ihu n'aha Jizọs unu gaa unu anata onye enweghị ego ga-enwe ego n'aha Jizọs onye alụbeghị nwaanyị ga-alụ nwaanyị n'aha Jizọs onye alụghị ụlọ ga-alụ ụlọ n'aha Jizọs onye anaghị agba moto ga-agba moto n'aha Jizọs onye gbagoro ofu moto ga-agba nke ịbụ ọgba nke ịtọ n'aha Jizọs ọ ga-adịrị unu na mma unu ga unu ewere nwayọ ekwesịrị m inye unu entertainment kama na iwu bụ na enweghị ha ga-enye ụmụ akwa to avoid biko unu na-esere ha okwu unu ga unu nata n'udo unu ga-ahụ ndị ngere hụ ndị ụgbọ ọkpara unu chabụ ụmụnne ọ brothers gasị m unu gaa n'udo na dịkwa n'udo n'aha Jizọs Iya pega.
Oh, yawa.
set the boy. I don't show that. Okay, then
Edela mma. Wanda me ya gambo lulu.
Oyami. Ahorongo. Ologan. Every Mackie can come name you royal blessing. Yes, yes. What can I do? Jesus. I went to go governor. I Jesus. I went to go senators. Now Jesus. I went to go House of Rep. Now Jesus. I went back and I know I had one in and I had Jesus. Gani who na had Jesus. You are my guy, Yahuna, whom you like to do when I am. Get away of it! Hold it, you are coming now. I'm coming, they will take. Why abuto ya. Ada no nu ko na ku na.
look at you. Oh, Hey! Hey!
Why not? Let's move. The mango.